Mama di nkuzi na-achụgharị m. Mama ịlauta m ịlauta m. Mgbọsị nne ka m gwa-agụsị gị ka gwa ndị nkuzi ka ọ na-asụ n'ụlọ Igbo na akwa akụzi n'ụlọ Igbo. Mama ịlauta m asị ndị ji ọkọta ọrụ ha na-atụ. Anyị na-atụ ọrụ ka esi wee dị mma wee dịkwa ndị nkuzi na nsị ha na-akụzi n'ụlọ Igbo. Tizi mbọsị ya ndị nkuzi na-achụgharị prịnsịpal na-achụ nsị m je gwa ndị nne na nna ka ọ na-asụ ụlọ ụmụazị Igbo. Ndị nne na nna na-emebi ya na ha na-akụzi Igbo n'ụlọ akwụkwọ na ndị nne na nna ha asụrụ ụmụ Igbo n'ụlọ n'oge ọbụla ha asụfa ha asụpụrịsịpụrịsịpụrị ka ha asụ Igbo ma ndị ma asụ ma ndị amaghị asụ onyezie ụmụazị anya mụta ka esi asụ nke a patụta nke asụ ịlụ nke a ha eme ihe asụrụ asụrụ nwatakịrị Igbo anya ma ife na-ekwu ife ụka mgbede ka m na-eme nwa amaka ma ha si na ogologo okwu adịghị n'ụka mgbede gasị ka anyị nke ihe eji bulet anyị jee ụka mgbede na benediction anyị ha na-abịa benediction wee na ọchụba m wee sị ka asịzie ndị nne na nna ozi ya nne na nna ọbụla bụ onye Igbo na ha asụrụ nwa gị Igbo oge ọbụla oyibo ejughị ọnụ ma ga amaghị ife ya na-asụ fiisa na-abọ n'anya ndị Igbo si fiisa na-abọ n'anya ebe ha na-asụrụ nwa gị Igbo nke kasị njọ ọ bụ gị bụ nwoke i wee nụọ onye abụghị onye Igbo you married out of Igbo tribe mana ụmụ gị ma asụ asụsụ nwunye gị mana ha amaghị asụ Igbo nwanne m nwoke jụọ nwoge ajụjụ ka ịma na-emetụ ya jụọ nwoge ajụjụ ọfụma ọ bụrụ na ya na-alụ ya n'Igbo echi ka efe ya agwa n'ịlụ n'ụlọ nwunye gị agalọgọ ụmụazị nyefe asụsụ ya gị bụ nwoke nwunye ya amaghị asụ asụsụ ụmụ gị ọnwụgwọ ka ọ dị ozi ya ka ndị nkụzi onye isi ụlọ akwụkwọ si mbịa nzigharịkwa na nke ezi na faalụ ma nzizi ndị nne na nna nke a ka fanụ ya please help me to share this video. All the parents must know this. Learn how to speak your language to your children. Learn how to speak. You think I can speak? I'm really speaking. I spark. I spark. Let me speaking. Let them learn how to teach their children their local language. Because so many people don't know how to teach their children their language. They always like speaking and suffering. They cannot speak their language again. Because I don't see Yoruba people. You cannot see a Yoruba child just their parents speaking their language to them. All the Yoruba people, they must teach their children their language. The same thing for Hausa people. It's only we Igbos that cannot teach our children our language. But when they be here and I, please, parents, help me and teach your children your language. That's our Igbo language. Their mother's tongue. Teach them. Because you know the market and then teach them. But the